Kama to yebu. Agbam chief doctor fine chukwa akato. Dal. Million nando. Million nando. Biko n'ime na nando kedu nke isi ya akato ka Akato dambo. Aya magwa. Akato. Okay. Kedu ife na-eme na akato n'ụbọchị nke tata? Ife na akato tata no mara akato na agba. Okay. O mere every year. Once in a year go. Okay. So akato na agba. So tata na agba akato. Okay. Kedu ibi wee kikọwala ya gbastalụ emume igbe ebe na akato? Ibe mu kikọwala emume igbe akato bụ na ibe na-eme once in a year go. No, o ji ndị mmadụ ji eme olili a many people chukwu abata mmalị nwanne be so na omume ka ọ mena na ka ọ bụ. Okay. Darụ bise emume iwu na-eme n'ụbọchị nke tata o nwere ibe jikọ ya na arụsị? Arụsị na-akpọ eze. Okay. Eze du ka eji agba ebe ahụ. Okay. Okay. Darụ eme nke ma na mmemme ka na-ebido aka na-amalite okay. Kedu your goodwill message ihe enye eze ndị na-ame ibe nke a na-eme n'ụbọchị nke tata gara nke ọma? Ozi m na-esi bụ na ebe ọ bụla nke ọbụla si na nke ọbụla onye na-eme ọ ya gazilie onye na-ekwu si na onye bịa na taa na na-etikọ ego ejiwa Darụ eze mmiri enwe iro ekene gị osi na ọya abalị gị daalụ maka na asị na onye ji okwukwe okwuru udo anya na ka a na-agụ ijele daalụ
Anusa. Mobile scatter maintain no go big age grade. Woman leader. Child lady no go big age grade. Dara, can book any senior banner. Even if I have a list in your list. I remember Maka on one girl. Oh, baby. Okay. Dara, and we be Mamma, what about Stella? Mamma, it's no a woman, age grade. No, we even guys. Yeah, darling, I can again. What I find it to do. Scatterment, darling. Nando will be age grade. Well, we found one name. Yeah, one. I know you number. Akala nando. I can do. Dal. Bigo. Can even in a menu basin catata na begi. Even a meta of 9 Lilion Wanka. Lilion Wanka, Vobo, Lily, Mojap, Lily Alossi. Eh? Alossi have any little label as a do no malapa. No van with Tani. Okay. Lily come Malabanya, but Tani Macazu. Let me check case the Duma. A Jelly Lily Yoji, Nabon Chicota, Onganganando. Festival. So no Yakaino Tane. No Lily Kaino. And will you wake why by ear bastale on one gate? I am at if a bastalia. If a bastal on one girl, but on one girl, Bordinana. Nando, man, I better. It's Malinan. Dalu. I can and I have a lot of personalities, yes, from air and there. And then when Kamatana, ordinary the can, and can a bever. On your banana, what the coast, Kedi, a bay, a Macandisha tagi, every teacher. Belen, or an Ezebialene. Mandisio, Ibodi teacher, Yamandis, every teacher, yeah. If we now open a little over one, Doban and Nando. Nine Nando. No, I have a little over one, Nudo. No, no, Nalunudo. No. I mean, Kamatano, when they make a event here, and where go off my. I will say, I know who when did cheer, when did it, Mandinse. Kamatan and Dia Tiaka, because ask now only one of William Wegu, Cadet Benny Siva Maca, Meme, and a Manuba. Benny Ndi Buna Asna Durana Corono. Nandishi Adia Conono. Nandishi Agadi, Umakayadi. Macanebe Duruna Noro, Calunebe. Maybe do run on Alwene Meronia. So, Belindi Shia Bunde one. Bunavaga, Diogono Gondo. Kabawana, Kowala, even Bordinana. Okay. So, Nando Vayadi. Darum. Can I have it together? Oh, move chief if you come, Nikamo, ivite nando. Darum. Chief if you come, Nando. I can engage. Messia. Okay. Where's that one? Mazeru, Everogi. So say good Kinabu. If on Akalaka, and waiting where you keep on an day, no basing catata. When I want a garage, I will walk up over the coma. You're
wee bata wee sị na aga m abịa lele bịa zụọ n'ụkwụ ka ngọzi dị na ya ka m ji wee bịa ekene gị mazeru ekene gị daalụ na mbala ikuku ọma ka anọ ndị a bụ ndị chọtara ya wee sị na ọ ya dịrị onye enu mma dịrị onye a na mma ụkwa dakwa m nadakwa onu nwunye di m oyibo ekwu ka a na-eme ekene m unu good afternoon ka afa gị abata m n'ebe ikuku ọma na nando n'anya eme nka mmata na ọ nwere ife na-awụdakwu n'ọkụ efi ya egburu kedu maka iwe ji maka ya bụ egbuo ya no ame nke mata na maka ebe a na-agba ka eji gbo ya bụ efi okay ekene gị daalụ ọbara tụrụ dibịa a sị na ekene onye gburu ewu ogbu efi ekenekwe na onye gburu efi ka ibe ya emekwa abụ m efi gị ekene gị daalụ ịkwadosiri ike daalụ abụ m ndị egwu Thank you.
Morning, see. I can. Come on, you book. Chiwatawaka. Kediwe una padono basinkata. Aina abawa. Abaga. 2023. Ina ma abundi na chana ko go ndike na na boy we bia. Kede oti ndibiya. Dabu ichi. They would easy white. Which means one of SRC. Akato no wala lusne oji makiawale oji ele ya ba on wala luseji mama akato wala luseji mama abeji mama ba rusi agwe ana bezedu ezi ba akato ya beje mama ya ka na abala eba mmanwa obuna ya agba ọsọ n'ebe ma mmadụ katara ya agba ọsọ ebe a ọba ike olu ebe ọkalịa ya ije eme Can get you good. Okay. Onu wakato. Oh yeah, but man come back when this year said you were at the Makija. Never in a Benicio or a mud. Maybe I am over Singata. Never in a Benicio or a mud. The Benicio or a mud. Mana was a mother for a mother of a long win. But then the Benicio mother when I Rabia Rabia, Monday by you now, Baba gave you a beer. Lankaba eju ana na manaria ogonogo na ruisi ke kawaje nmuya bana lugo na be kudam marowa ma ndi obuna wa de be no ma business be wa kudie na maji kulum maji okale awdi odibu ba wo je banya bije no e wo ma kana chukele ko piolo che wole no ni gune
akato bia to ni dishe na nando bia to dishe na ibi go di line e jelo Lagi. Oke, we bukan apa? Hah? Oke. Ada bi kanon. Hah? Kena orang apa nak guna orang mandi biar tu pasang kata tu lebih. Ikem mabunan kalian nak nando mana jiran ini kalian nak belok organik isu bukan dia ni buat dia mama yang buat dia mamanya isu Nampung aja, kalau hati jaga tu betul. Lain ni mero, ayah punya be. Nampung ni ni pun, dia coba diru, orang ni no, soalnya berada di atas tanah. Orang je biar kau gaji na. Orang yang muka aja. Daru. Banyak bela ini. Muka ini ni no bodoh itu mandi no bodoh. Ibu bodoh ya. Oh ya jadi mama. Cina kaya sudah yang ada ni bawa dia nak ada ro. Sudah ibu biar ada. No kaniru. Jadi na ebe. Bodoh di cica biar saja. Bodoh di cica biar saja. Ibu mama. Gaji mana? No. Banyak bela ni. Akan lagi. Eme kamu tu nak bahasa harusi. Ana balai baru bahasa kata. Harusi ana balai berbeza. Okay. Okay. Même moi pour des maisons de jeli aussi kan de jeli. C'est quoi la akato ni nengo harusi ya bosi. Okay. Na ba akato. Dalu. Kwa bo, kwa kuna be tu kwani kwa kwa. Igweze. Eze. Dalu igweze. Emesa. Aku yarite. Avoga. Oda ka ogwu aro dika esi odi. Aku yarite. Aku yarite na nando. Aku yarite mirio wiro aikele unu.
ya ọbata obi ya nnukwu mmadụ bụ nnukwu alụsị ọ jiri oke osisi a sịrị onye nwa na bụ onye nwe egwu gị obiọna ụmụ ahụ anyị bụ oke ọbata
ekele mmụọ obi igwe olochiri obi na Nando abụrụ mbata ya a sịrị ndị nwa na bụ onye nwe egwu oyibo ọrụ ọ nnukwu mmadụ bụ nnukwu alụsị o ji bụ oke osisi olochiri obi na Nando abụrụ mbata ya
I can again.
That's a more cable. I will put on a man. I will get in a what to go. Oh, go, the just a member, the track is for me. I'm a cat. Equal, I can get down. Iku. Kaya po na pagi. Kaya di mo ikiku makaiba un. Kaya mo ikiku ay maka eba un neme. Ang wangga okay la kana our tradition. So mana deka is wa custom we. Nan chiko. Tomo animechira. Keja ko na maribe. Ya keja kusili oye na nwa onye na-enwere isi agụgụ ibe pala onye pala tienye uche wee ya n'ata so mmụọ bụ nke a bụ mmụọ agwa anyị na dị actually ibe eji akụzila ibe na mmụọ ọ bụ n'ime ibe emebi aka na akpala ka eju megini bunete gị azụ so na nchiki bụ na ọnwa nge ọnwa ndị be anyị na-akpọ nwa nge ka anyị ji eme enwetago iji wee chịkọ ọrụ niile ma ibe anyị na-enwere Ka be tu gi. Unbeatable, that I can agree. Thank you.
mmadụ anọkwa ya biko egwu anyị na-etizi kịta ahụ ndị ọgbọ bụ ike ka anyị chọkaba were ọgbọ biko atọ bụrụ ọnọdụ ike bụrụ ọnọdụ nando mana ọkacha bụrụ ọnọdụ ọgbọ bụ ike so ọ bụ na ibe anyị na-eme taata dị unu mma na ọ na-enye unu obi aṅụrị unu kwya n'akụkụ ka unu kirie anyị ekirie ka anyị gbaalụ unu egwu ka anyị mee unu obi aṅụrị na ebe ike bụ mmazere siri etete onye nwe egwu nọ n'ọgbọ and onye nwe egwu na-agba egwu agwa na-agụ agụ na-emepezi ihe dị n'egwu maka na anyị na-agba ọ na-eme gịnị ọ na-agba ihe anyị na-agba unu na anyị gbaa egwu anyị ya unu ego anyị gbaa egwu anyị ya unu ego Thank you.
The highest Nigerian currency. Whatever one now, it's a India, it's a Indian man. I don't know about it. Whatever more you want, girl, I like to move you. Anything one you go, you go. One you get there, you will not follow the Raja, so you it's all over. My PG. I said, I can carry anyone. I'll give a cook. I can argue. Can anyway keep on the akato? The door anyway keep up. Can you open the body of the akato in another?
Pati ego ibo. Pati ayi ba kwa ibe mu enwe. Ayi ba. Ani ndo ko de ni le ya ra hu ni ara bo ge. Ayi ba. Oya ni muru ge mma. Iso. Iwe ra ga. Dalu. Oya na bia. Ijo kana nando. Abura nya ki si tari wo me ko so ale ge. Iwo me. Aha. Ibe mu do o ko e mesina ko ba guo ya. Ele me du e do ko e mesina. Ayi ba. Akana nando. Afiba ku kana ma. Ayi ku kana ma. Kedi ya echi na kedu basi keta na elu na. Ayi ba. So na wa ya mata ori. Aro so ya makila oro. Oh, le ko na lu ta ma na ma le be. My brother who's the best student. I am in this. I have to come to them. In the Jalabia, and the college, and the college. Amen. Amen. Kedi na echi na kedu basi keta to me be ko di ko go ofuma. Na milezo. Na no. Eti woro isi. Na mare. And one of the children can get Amen. Akanange. Akanange yana abaku. Amu wanne gi waka. Owabi eku. Ani bekere. Ko sikata. Na uzo chileje. Amen. Nalu. National.